ihe nwoke mere nwoke ibe ya bụ lee nga jidere m. Onye ahụ ị tara arụ n'isi na-asọghị ntutu mgbe ọ ga-ata gị n'ike nye ejula gị anya na ọ gaghị asọ nsị, maka na ọ bụ mgbe elelere nwa ite ka nwa ite ji agbanyụ ọkụ. Maka na asị dike ị ga-eme gịnị dike eme ihe, maka na ọ bụ ị ga-eme gịnị ka dike na-asọ. Ntị adịkwa. Ekele nwa ogbenye na-adị ka arịrịọ n'ihu ọgaranya. Onye ma echi bụ nwa ogbenye. Ọ dị naanị afọ 6, nri ọnụ na-ara ha ahụ na ha dara ogbenye apụtaghị na nna onye ma echi anaghị agba mbọ ma ọ bụ na ọ dị umengwụ. Mba, kama ọ bụ omenwere na chi ekwenyi. O nwere otu ọgaranya bi n'ogbe ha. Ọgaranya anaghị eji anya ahụ ndị ogbenye. Ọ na-ewe ya na ndị ogbenye bụ ndị umengwụ na ha anaghị agbasi mbọ ike. Naanị ndị ọgaranya ibe ya ka ọ na-enye ihe. O wee ruo otu ụbọchị nne ọgaranya anwụọ. Onye ogbenye akpọrọ nwa ya ama uche sị ka ha ga mere ya ndo maka nne ya nwụrụnụ. Mgbe ha rutere, o wee bụrụ na ọgaranya ka nọ n'ime. Ndị nke nọ n'ezi echasị ya bụrụ oche ya na nwa ya ama uche chere ya na ọ na-agbatute. Ozugbo ọgaranya agbatutere, o were anya wee hụ ebe nwa ogbenye ya nọ n'ala ya na nwa ya. O jiri ọsọ gaa buru 2x2 si ha si be ya laa. O cheghị ntị ka ọnụ n'ihe nwa ogbenye ya na nwa ya nwere ikwu. Ihe nne onye ma echi na-ajụ bụ emere m gịnị? Ọ bụ ndị nọ nso bụ ihe napụtara ya 2x2. Ọ karịpịa ya. Ihe nne onye ma echi tọrọ na-ajụ bụ gịnị ka m mere? Ndị nọ nso asị ya pụọ ka a ghara ịpịa ya ihe. Ọ kpọrọ nwa ya si ebe ahụ pụọ. Ka ọ laruru, oke ebe akwa mkpụrụ obi. Amuche ajụọ nna ya o nwere ihe na-esere ha abụọ. Nna ya sị ya mba, mana ihe ahụ emere oge ahụ aba na-agbata n'ime. O buru ya n'obi wee ruo mgbe o toro. Amuche furu ntutu taa sị na ya ga-akpatarịrị ego. O tinye ya n'ọrụ ozugbo na-agbasi mbọ ike. Chukwu agọzie ya ọkpata ego. N'uche ya na ọ ga-eji ego ọ kpatara mewe onye ọgaranya obi, mana ụwa a na-adị ka eshiri. Ka ọ bataziri imewe obi, o wee wute ya na onye ọgaranya anọzie ndụ. Ọ mụta ụmụ kọrọ ha ihe ya na nna ya gabigara. Ụmụ ya ejirikwa ya kpọkwa ezinụlọ ndị a asị. O wee bụrụ ihe si n'aka fee n'aka ruo taa. Gee m ntị. Ejila na ọnọdụ adịrị na gị mma wee na-akpaso ndị ka mma agwa ọjọọ. Ụwa anyị hụrụ na-eme ntụgharị. O nwere ike onye ọ dịrị njọ taa echi ọ dịrị ya mma. O nwekwara ike ọ gaghị eme n'iru gị na ụmụaka gị. Ahụla m ndị nna ha mepere ọtụtụ companies, ndị emepere ahịa, ndị arụrụ ụlọ n'ọtụtụ ebe dị iche iche. O wee ru ka nna ha gbaketara azụ, ha dara ihe ndị ahụ rekpọọ. Akara ijiri bịa ụwa nwere ike ọ bụghị nke ụmụ gị jiri bịa. Onye bịa ome ihe ya na chi ya kpebiri, ọ nwụọla na chi ya. Ụbọchị ekpochiri nwoke aja ka ihe niile ọ rụrụ gwụrụ. Ejila na ịkpatazi n'ego nri ụmụ ogbenye na-asọzi gị oyi. Ọ pụtaghị na ha na-agba mbọ, ọ bụ omenwe na chi ekwenyi. Nwata kpata ego, okenye agawuru onwe ya n'ozi. Mana ọ ma asa ahụ marakwa onwe ya, maka na asị nwa ma anaghị ebikwa gboo. Ntị adịkwa. Ya gazie.